Jesus. Oh my God. I can't stop. Let me continue from here. It doesn't matter. The place I buru that no a place very close to my house. Una move face the place. You see, and I know the high and a meeting here, and I want your man. I see yes, no more on your man. Haporum Jamie Tie, one of the leader, now inside the street. Has seen now, you ever know that place? Nnamdi Kanu Bidoro. Bidoro, they said he started Unit 1. Neighbor no, we bido. Nnamdi Kanu no we bido. Unit 1. Opposite my house. Mbiasi okay. Nrukwa dị akọwara ha. Ha sị m na m chọọ kịta na ka akpọ Nnamdi na a ga-akpụ ya Nnamdi Kanu akpọ Nnamdi gwu ya. Nsi oke. Mbịa ebunye m oche nnọdụ ọdụ. Onye nwe the place a na-eme the meeting bụ pastor. Anọkwa there ha nwa hapụ m jewe meeting branch ha. Then the pastor mzie ya ozi Chineke zie m ozi zie ya. Mzie pastor si anekwa ihe Chineke kere n'igwe n'ụwa sị m zie gị gbasara gị ma nwunye gị. Pastor confirm na ozi nziri ya wee eziokwu. N'ihe meni ma mzie ya onye amụma nke Chineke na ya ga-abịa na Holy Tabernacle. Ọkwa mụnwa nwe this banner say yes na ya ga-abịa. Nsi oke anyị nọcha ha sị m na aga m ajoin Biafra. Nsi na mma join as far as na ihe ọbụla nwere ike imere Chineke ụwa niile Chukwu okike abịa ma gadị obi ụtọ otu edinye m ije a na mma join. Ha sị na mma eteki ụnụ ma ihe omini na mma eteki ihe gịnị bụ ahịa anyị ga m eso ha gbaa ọgbụgba ndụ. Nsị ha na nsogbu adịrọ na aga m agba ewetara m dị akwụkwọ dị protocol ihe esi agabiga. Nsị is alright nsogbu adịrọ mana ihe mere bụ na aga m anarụ n'ụlọ ka njekọrọ di m before ma ajoin anything because achọghị m inye di m aka n'isi just no bata bịa join. Ha sị m oke na nsogbu adịrọ. Behold, ị ma na ndị a m jere jee gwacha ndekwa ihe Chineke gwara m. Ha banye n'ụlọ ha lara ụla dineru ana lara ụla. Agbara m nke pastor si adị listen mgbe Chineke ga-ebido ịpị ịtarị ọ pịachicha unu niile ịtarị ọ ga-apịa unu ọ pịapụ unu niile mkpụrụ anya unu. Before you know it nwoke asị m abịa si na o nwere sister nọkwa na Biafra nọ n'ala Igbo ya kpọrọ nke esi ọ bụrụ na achọrọ m ije die n'onye nwa onye ga-anabata m. Nsị abata Chineke si m abanye n'ụlọ onye ọwụna na nrọ na nke Nnamdi Kanu na ọwụ na ọ nọrọ ya mụ tinye isi na arọ mụ na-aga ha na-eje anywhere na even na ana Igbo na ya kpọrọ the sister si na ana Igbo dị hot ma abịa na the sister wee jụọ ya si ya nwaanyị a Chineke si na Chineke ziri ya ozi ya. That sister ebe ọ bụ na ị nọrọ ọ bụgodị na ị nụrụ this video a ọ ngị nwa so wee kọsụọ ọgbaghara niile anyị ekwensu juru unu kwara ngwa ọrụ na asị m na-efe Chineke anụ na amara Chineke unu na-efe. Na the woman si na o nwere many people chọkwara ije ụdị ije m chọrọ ije mana because of na Biafra land ana Igbo dị hot na ọnyanwa wee jụọ Pastor Kelechi jụọ ya si ya ma abụrụgo m member of gịnịkwa ọ kpọrọ ya Biafra ma etekigo m ihe ọgbụgba ndụ achọghị m ịkpọkide ya na English ma esogo m wee tekie ya si ya mba na aka m bịara aka jos na ọbịazie ha dị ozi na the woman asị chachacha mee ha emekwana m accept na IPOB ka ọ gịnị ka ọnụkpọ Nnamdi Kanu my brother na ọ gaghị like receive message from anybody our member of Biafra. Nsị akwa agwara gị na aga m ajoin ọkwa
gwara gị na aga m eteki ihe niile asị m mee na aga m eme ya to make sure na ozi a ruru ụmụ Igbo ntị ma ruo Nnamdi Kanu ntị. Nsị a na Chineke so m gwa unu na nsogbu na-abịa, nsogbu karịrị nsogbu na-abịa, na nnukwute nsogbu na-abata n'ala Igbo, na Kanu na a na-achọ ya achọ, na a na-achọ ka akpata ya aka, na a chọrọ iwepụ ndụ nwoke a. Chineke sị m jezie, o nwere ọdatesi Chineke gwara Chukwu okike abịa ma Chineke gwara. Now na the woman sị na ụmụ Igbo agaghị anabata m, na Nnamdi Kanu agaghị anabata m mụ na Ozima. Hey! Mgbe kpọọ ya ọza m nsị a, so na Chineke, ihe na-ekwu bụ na Chineke Chukwu okike abịa ma enwere right iyuzu onye ọ chọrọ iyuzu wee zie ụmụ Igbo ozi n'ihe a na-agabiga. Nwesịa na gịnị bụ aha ya bụ Nnamdi Kanu. Chineke si na o teene Nnamdi Kanu na-aba akwa na-akpọkwu Chineke si ya kwuo okwu na ya chọrọ ịnụ onu ya. Chineke wee kwuo okwu na ọ na-asị because na abụrọ member of ndị Biafra, abụrọ member of Biafra, and na-eteki ihe wa a na-eteki esobe mgbe for that na meseji Chineke ziri is not welcome. Eneme okwu anya ike gwuo ekwensu ma ọ bụrụ mụnwa. Otu a ka anyị si wee kwuwe this pastor Kelechi na onwe ya wee bịa bụrụ mkpu ya wee bịa n'ihu Chukwu okike abịa. O wee bịa even na ụmụ Biafra ndị bịara ni kpọrọ mgbe ejewe ebe a na-eme that meeting. Mgbe ha bịara nechecha Marian Grotto Covenant Altar, ọgbụgba ndụ mụ na Chineke nna altar anyị, ihe asị ha n'ọnụ pụ the altar speaks for himself. Na altar nke a na-ekwu okwu na ebe a tụrụtụrụ na Chukwu okike abịa ma na ebe a ha jiri ọnụ ha ji eri ji na ede wee kwuo ya. Mbịa kpọọ onye nke kpọrọ m jedie na fon, mechara ya ekpere na fon, ọ sị na ya dị happy. Nsị ihe njikwa na-ekwu okwu anọkwa ọgbaghara na-abịa nekwa nsogbu na-abịa. Chineke sikwa na nsogbu erugokwa ana. Na ya ga-abịa the next day ka ya kpọrọ m ka anyị ma ka anyị ji esi wee mee ya wee richie Nnamdi Kanu. From that day wee ruo today afọrọ m nwoke anya. Then nwoke wa bụ Kelechi, Pastor Kelechi buru mkpa ya wee bịa ebe a mere ya nhozuru ya 3 days night vigil n'isi nwunye ya na ụlọ nga since January. Ya na nwunye ya wụ pastor. Nwunye ya mere ya arrest, tụọ ya nga ọ na prison since January. Wee mere ya night vigil, kpere ya ekpere. Chineke sị m gwa ya na nwunye ya ga-apụta. O ruo emecha ekpere ya, problem nke ya Chineke asolve problem nke ya. Erilizie nwunye ya n'ime ọnwa gara aga, last month is what, June. Erilizie nwunye ya from prison. Yes, otu a ka ha niile si wee danyụọ ozi Chineke zimzi ụmụ Biafra. Ụmụ Biafra, ndị Biafra ndị a kpachie nọgide ya ọdụ n'onu until mbịanụ na-emene Nnamdi Kanu arrest. Yes, ihe ewuta m nsị Chineke na aka m dị ọcha iji idunyere m si m jie na-eje ene m ya okwuta ọma na-agba mmiri ọma, ọkụ na-ere ere ma bụrụ ọkụ na-enwu enwu. Chineke ụwa niile anụ ụwa niile nsị a na iji idunyere m na-ejere m ya. Mana ụmụ Igbo m mitere, ụmụ Biafra, o nwere onye nyere m support. O nwere onye kwu ka IPOB ka ọ gịnị amaghị m asụ oke English ọnụ kpọrọ ka ọnụ nekwa ihe Chukwu okike abịa maziri ya. O nwere ka esi were iche ụmụ Igbo ka anụkwa na Chineke kwuo n'okwu n'isi ha, na Chineke asịa na ha kwụsie ike. And ka Chineke si wee sị m na m ruo m gwa Nnamdi Kanu n'ebe a ya nọ na nyanwa ga-abịa dị, na yanwa bụ Nnamdi Kanu bịa dị, na o nwere ihe a ga-emere ya bụ Chukwu okike abịa na Nnamdi Kanu ga-ana nso ya too ụmụ Igbo ndị kwere na Chukwu okike abịa ma na-emecha ya nyanwa bụ Chineke wee kpawa mkpamkpa n'ala Igbo. Otu a ka ndị Biafra nọ na ebe a m na-ekwu na
a sị wee kpagbuo ihe niile. Mụ nwa na onwe m wee si oke Chineke afọ na-agbanigo m. Ndị amamikpe dere bụ ndị jere jee mitie etekọrọ kesi Chineke ozi o ziri m etekọrọ ya to be editing. Mụ masị oke ekene dịrị Chineke n'ụzọ niile na ọ tọpụgo m na agbụ a. Mana since that time up to now o nwere mgbe m nwere ezumike, ofu mkpụrụ ezumike enwere m. Nnọkọtakwa sị m na obibe m Chineke Chukwu okike abịa m n'obibe m ewepụkwa n'ụkwụ m na aka m, maka n'ihi na ahụ m nwa ya, abụ m ngwa ọrụ ya na onye wakpọrọ m okwu. Mụ jisi ike mee keshọn ihe ọbụla ya gwara m na m na mgbe fụdat na o ju onye m ebe a na-afọpụta m n'ọnụ, mgbe si oke na chi mgbe gwa nna m bụ Chukwu okike abịa ma sị ya na aga m ezipụ ozi a site n'ọbara nwa ya nwoke bụsara n'elu obe, na aga m ezi gwakwa ha na Chineke Chukwu okike abịa ma zara ha okwu, sịkwanụ ka ya zie ha ozi gwa ha ihe ha ga-eme. Mana ndị sị na ha ma makarịa Chineke afọ rụrụ ya ọp gbụanyị kasilai dei kesinderu roboro kai kesedemia rotusile ki hi yamara kandazilete lahia bawa. So n'ọnya nwa ka m si today bụ ụbọchị tata ka m zipụ ihe ka ọ pụọ m n'ime, ka m nwere onwe m site n'ọbara nwa atụrụ nke Chineke Chukwu okike abịa ma onye dunyere m ije a. Now na abịago m gwa ha, who is that? Na abịago m ịgwa ụmụ Igbo ozi Chineke dunyere m, and ọ bụrụ asịsa nyanwa unu were ya nwayọọ, maka na mụ na onwe m ụma na ọ bụrụ na ozi a ruru ụmụ Igbo ndị ọ na-ewuta bụ ihe ụmụ Igbo na-agabiga, na ama m na o nwere ndị ga-alaiki iteke ya up because not Chineke bụ onye dunyere m ije a. Abịara m ime competition with onye ndị amụma si na Chukwu kpọrọ ha okwu, Chukwu okike ọ na Chineke kpọrọ ha okwu. No, I am not one of them. Otu ịfụ m ihe ọbụla Chineke edunyere m kwuo aga m ekwu ya, ihe ọbụla sọrọ m mee agaghị m eme ya. Abụ m nwa nke Chineke, adị ya ọ bụ that na ana m akwanyere Chineke ugwu so much si n'ime mkpụrụ obi m na ọbara m wee ruo n'ala. Ọ sị yes, love God with all your whole heart, and I do love my Father Chukwu okike abịa with mkpụrụ obi m niile. Ihe m chọrọ ịgwa ụnụ bụ ozi nna m dunyere m zi unu. Ozi a agụchabekwa aka m na-abịa, mana achọrọ m ịgwa ụnụ na agwa some of ụmụ Igbo na-akpa na ọ dị bad, deadly and dangerous, because na Chineke dunyere m ozi n'obodo m amara o nwere ihe mma gbasara arọ leta ka ha bịa kpọwazi ya sị na arọ Chukwu. Okay, anya ụfụ abatago ya already, jealousy abatago, na o nwekwara ndị chọrọ ije die, na o nwekwara ndị nke chọrọ ije na nke Chukwu okike abịa mana because of the crisis dị na anya nwa akpata. Okay, mgbe kpọọ ha si oke ihe mere bụ mụ nwa na achọrọzi dị ije nke Nnamdi Kanu because unu si na ọ nọghọ Nigeria. Is all right. Nsị ya na ihe m chọrọ right now ime because n'ọmụnwa onye bụ ibu mmụọ Chineke dunyere m ka m bupụ ya n'ahụ m. N'ihe m chọrọ ime bụ na achọrọ m ije gịnị ka a na-akpọ ya, achọrọ m ije arọ ka m trace that place na m ruo die ngwa ndị arọ Chukwu. Yes, si na Chukwu okike abịa ma dunyere m ije a. Ha sị m mba o, ha nwakwa bụ ndị sị na ha bụ ndị na-eso Biafra na mba o ma ejekwana. Nsi awai Pastor Kelechi m agaghị eji wee je.
si na mbụrụ dị nkọwara ha nọ Chineke Chukwu okike abịa masị mụ bịa n'ala Igbo mụ bịa m itinye ya n'ebe a. Ọ sị m mba na nsị gịnị mere hey na that place m chọrọ ije na ọ dịkwa dangerous. Nsị ahụ na mbụrụ kịta na-asị na nji bụrụ tourist ka ọ gịnị ka a na-akpọ ya. Nsị no na aga m agwa ha na onye nwa dunyere m. Ọ sị mba na Nnamdi Kalu nyere ọda si onye ọbụla agbakwa n'ụkwụ na data nke Chukwu okike abịa na security dị tight. Nsị abata ngwanụ ha na Chineke Chukwu okike abịa ma onye si mụ bịa dị. Ọ sị mba o na Nnamdi Kalu nyere ọda na onye ọbụla gbara ụkwụ dị ha gbuo ya. Sị Jesus why? Nsị Chukwu okike abịa ma ọsụsọ Nnamdi Kalu nwunye. Ọ sị m mba mana ọda ya enyere mee tekikwa na risk si na ana m eje di ya. Mgbe sị well mụnwa agaghị eje nwụrụ ụmụ Igbo. Jizọs anwụgoro ụmụ Igbo ọrịdị mụnwa ijezikwa again ka egbufuo m. Aga m eje ebe ọ bụ na security dị tight na etinyechara ndị na-eche nche di ya na onye ọbụla bịara di ya ha gbuo ya. Okay ya ka m ji wee hapụ ya bụ okwu hapụ okwu a wee dọrọ dịrị gawa. Mana sisi ejizi Nnamdi Kalu ọbara dị m n'ahụ chọọ ịdrai ike gwụ m. Chineke gwara m na onye eji nwanne m nwoke. Ha bụ m ihe na-eti n'ụwa ọnwa na-eti bụ aha m. Abụ m Chukwu okike abịa mma onye ukwu. Ọkụ na-ere ere bụrụ ọkụ na-enwu enwu. Afụrụ m ihe na-eme n'ụwa fụrụ ihe na-eme na Naịjirịa fụkwa nke na-eme n'ala Igbo. Ọ bụ ya ka m ji si ka m bịa ụmụ Igbo funu m. Onye eji bụ nwa m nwoke. Nnamdi Kalu bụ nwa m nwoke. Ọ bụ m dunyere ya ije ahụ o jere. Ndị niile na-echere ya echiche ọnwụ ga-aba na n'iyi kwụralasịla adaghị aka ya ele zuru ekeghị ideghị mma aleleghị azakiye ụlareyi ọngị nwa m nwaanyị ga-akpọtụ m mgbatuo m ga-anụ olu gị n'ala Igbo ịkpọ m mgbatuo wee gosi ụwa abụ m Chineke. Well, achọrọ m izi unu ozi Chineke ziri. Nnamdi Kalu na-anụ ọgụ Biafra. Ndị na-asị gbuo ya gbuo, ndị na-asị kpọgbuo ya kpọgbuo. But ọ bụrụ like that. Maka na Chineke dunyere ya. Ada nwa tụrụ Chineke ka ọ wụ. Onye ozi Chineke unu na-eche Jizọs Kraịst ka ọ bịa. Unu amara na Jizọs Kraịst na Chineke nwere ike idunye ọkpara ya in another way wee bịa ụwa. Ihe m chọrọ ime ka unu mata ahụ Chineke nna sị m gwa unu ụmụ Igbo butuo na aka ọgụ down. Unu butuo aka ọgụ unu butuo ya. Asị m gwa unu butuo aka ọgụ maka na gị onye ọbụla Chineke chi ya gbapụtara azụ nke o mere eme gwụrụ agwụ maka na ọ fịawa dawa onwe onye ga-adị free. Chineke achọrọ agha ma ọ chọghị ọgụ. Ekpere ka anyị ga-eweta nwanne anyị nwoke bụ Nnamdi Kalu kpee ekpere n'isi ya. O nwere ihe Chineke sị na ọ ga-arụ n'ala Igbo. Biafra ga-abịa. Ọhụrụbaghị igbu Nnamdi Kalu. Yes, ọ sị na ọ ga-abịa. Mana diwe ọ ga-esi wee bịa na onye nwe dị ozi bụ Nnamdi ka m ga-ezi dị ozi. O wee gwazi ụmụ Igbo ndị ga-asọpọtụ ka ọ ga-esi wee bịa. Ọ ga-abịa mgbe atụrụzi anya ekwensu ewee rilizie Biafra wee sị Biafra ya gawa. Mana nke a na-eme ya kịta ọ gaghị arụ ọrụ ka unu si chie ya. Maka na ọ bụrụ na ọ nwere ka m si wee fụ Nnamdi Kalu zie ozi eru ụmụ Igbo ndị kwere na Chukwu okike abịa ama onye ọbụla ga-ada ji adị Chukwu okike abịa ma ejiri aka ya n'ụwara ụmụ Igbo agha. So ihe Chineke sị m oge ụmụ Igbo unu ebezi n'akwa unu apanikizi
mana ụnụ anụ n'ọgụ, unu ejekwa n'agha, na agha unu anwakwana ya anwa. Ya nwawu Chineke Chukwu okike abịa nọ at work, mana unu kachie ntị mee ya. Ya nwawu Chineke Chukwu okike abịa ma ga-agbakọta unu azụ. Ozi ọzọ m nweta bụ na oke ohimiri chọrọ iri Naijiria. Nnukwute oke ohimiri chọrọ iri Naijiria. Eziene m unu ozi Chineke si m zie unu, ọ ka fọkwa, aka m na-abịa ọzọ n'aha Chukwu okike abịa ma Chineke ụwa niile, anụ ụwa niile. Yes. Reki lazula daiba mumbiegi eledi. Ọsịsọ gị nwa bụ nwa atụrụ m, ada m nwaanyị nwere ike ịsụ asụsụ ekwensu ga-anụ olu gị wee mara na ije ọ bịara na ọ bịara late. Ọ gị nwa bụ nwa m nwaanyị nwere ike imepe ọnụ kpọọ m oku mgbatuo n'ebe m nọ. Ya ka m ji wee sị gị kụnyere ụmụ Igbo agbakọta na ha azụ, ene n'anya n'ihe ọbụla ha na-eme, ene n'anya ụzọ ọhụụ esi wee mehie gị, gbaghara ha. Nwa m nọ ngị nwa wee onye ga-ekwuru m okwu, na aga m anọ n'ime gị wee na-agwa ha okwu. I am grateful to you, my God. I am grateful to you, Chukwu okike abịa ma m Chineke ụwa niile m, anụ ụwa niile, okwu ọma na-agba mmiri ọma, oke mkpu ma na-ehi ụra. I love you, Daddy. I love you, my Father. I love you, Yahweh. I love you, Yeshua. I love you, Daddy. I love you. Onye nwe anyị gọzie ụmụ Igbo niile ebe ọbụla ụlọ anọghọ site na ọkpara ya Yahushua. Onye nwe anyị gọzie unu, kwụnyere anyị n'oke ohimiri a na-abịa agaghị eri isi anyị, maka na onye nwe anyị nọnyere anyị. Ọsọ ụjọ atụ na ndị kwere na ya, mana o nwere ọgbaghara nke ga-ada n'ala Igbo gbasara shrine Chukwu kere ụwa niile nọ n'ala Igbo. Ekwensu na onwe ya nọkwa n'ala Igbo. Let me tell you one thing. Ekwensu bụ nne Chukwu kpabi ibi n'ala Igbo there. Ịtụtụrụ ụmụ agbọghọbịa, ụmụ Igbo niile, ụmụ nwaanyị ha abịa na-akpọrọ gị isi n'ala, na-asị na goddess na ha niile si n'ime oke ohimiri bịa ụwa, wee chefuo onye kere oke ohimiri. Chineke sị m gwa gị na mgbe ya ga-ebido ịkpa mkpamkpa na oke ohimiri ị nọ n'ime ya ga-adị dry, na mmiri ya ga-adị dry. Amụnwa nwa ya adị ya ma bụrụ nwa izizi ya. Ọ bụrụ na ị mara kedu ka nsị bụ onye ọbụla sị na ya bụ nwa Chineke, bụ nwa Chineke. Ọmụnwa nwa ya ọ bụ na ha ekesi Eve. Amụnwa na-ekwu okwu. Nwa ya nwoke bụ nwanne m nwoke nke eji n'ụkpọrọ ihe na-abụ chọrọ ije akpụ. Ekwensu wee sị mba, Chineke chọrọ ime ọnwa nke izizi pụta, nke ịbụọ mechaa o jekwuru nwanne ya, na-ewe jide ya. Ihe m chọrọ ịgwa gị Ekwensu right now bụ na agha anyị na-achọ mụnwa apụtago site n'ike nna m. Ị ga-ahapụ nwanne m nwoke ichi, and ana m arịọ Chineke mgbaghara n'isi ya ụzọ ọnwụ na o si wee mehie Chineke bụ Nnamdi Kanu. Chineke Chukwu okike abịa ma gbaghara ya biko, na ayọ ka anyị na-ayọ. This is Jehovah Chukwu okike abịa ma cut it out. Hallelujah.
Praise Yahushua. Praise Chukwu okike abịama. Oke nkume adịghị ehi ụra. Okwute ọma na-agba mmiri ọma. Hallelujah is your name. Ụmụ Igbo ebe ọbụla unu anọrọ, unu watch ya this message. Geenu ya and unu share, because ihe m na-afụ n'ịntanetị bụ ihe dị bad, because gịnị ihe a na-eme ọ bụrụ na vidio agbara ọtọ yewe ike oye bụrụ ara n'aka efu ebe a ga na-eshi ya ọ na-aga varavara, mana ọ bụrụ okwu nke ndụ fọwe onye pụta ọ gafere onye mana ihe m ji na-agwa ụnụ ya bụ na ọ gbajuo dọrọ ọsọ gị gbara jewe obodo oyibo ọ ga-erutekwa gị aka, maka ihe a chọrọ ịfịa na Naịjirịa ọ ga-afịọ n'ụwa niile. Ọ ihe Chineke kwuru na ọ ga-afịọ, mana ihe anyị na-ayọ Chineke biko before judgment ya ga-ebido ka anyị kwado n'onwe anyị, because ịbịa sị kpatabata ọkwa ọnwụ ka a ga-anwụrụ ya, ịnwụọ ọnwụ ị mara ebe ị na-eje na ana mmụọ iketago oke n'ime Chineke, so echekwana maka data ọnwụ, maka na iche ya wa ọnwụ weta atọ akwado n'onwe gị na ụlọ nke Chukwu okike abịama, ị ga-eji ọkụ mmụọ ebi ebi tagbuo onwe gị n'afọ. Unu shie ya ka ọ gakwa raụndụ ka ndị mmadụ na onwe ha onye na-akwụ m ụgwọ ego m ka m ji wee go data oge nke m ka m wepụta wee jere Chineke ozi ya. Yes, ka ọ dịrị anyị mma n'aha nna anyị bụ Chukwu okike abịama na ọkpara ya na nke mmụọ nsọ. Amen. Hallelujah. I want to sing for my daddy, Chukwu okike abịama, Chineke ụwa niile. Uzaikai debuma Helegizi lahagie Hurama burundo zudia Uzerenge imalada zinde Hagaki ele Yesu ladu Regia Mageye zigie dubama langi dubi. Agọzie gị nwa m, amen. Ise agọzie gị agbalịkwara m onye abụ na etọrọ m Chineke m etogo m onwe m, maka na ọ dịrị izi a jisiri m ike sụọ Igbo a sụsie sọpụ ya kacha sụpụ ekwensu langweji ya na bụrụ isi n'aha Jizọs.